Adịkwanụ debe, adịkwanụ debe, adịkwanụ debe. Nnamdi Kalụ, obele echiche ma ụzọ anyị bụrụ ma ese anyị jụrụ ma ebe niile anyị jụrụ na-ese na ndị Nnamdi Kalụ bụ onye Igbo, bụrụ onye Abịa, ma ije ọ nọ n'ime bụ ka ọ ji adịghị Igbo niile mma, ma nwoke dị ya ma nwaanyị dị ya. Anyị na-ekwu usoro o ji wee mee njọ megide Chineke, si n'okwu ọnụ, si n'ije ọkpa, si n'omume, si n'echiche, na ọ nwere zuru oke karịa Chineke kacha ụgbọala ya ibe ezigbo chi ukere ka ndị ezigbo na-agbara ebe maka ụgbọala ya ka o keta oke nke ya na okete n'eluigwe, ka unu agbara, ka unu eche ezinụlọ ya, nwoke dị, nwaanyị dị ya, ka azụ ezu ogwu agụọ. Nnamdi Kalụ a nọ n'ụlọ mkpọrọ bụ ụwa ejide bụ ndị oyibo. Anyị wee bịa bịara tata n'ibi Nnamdi Kalụ abụ ọjịnata abụ bụ Aguleri akwa na-atọ, ọjịnata abụ bụ Naijiria akwa na-atọ, ọjịnata abụ bụ Chineke nna, Chineke ọkpara and Chineke mmụọ nsọ. Ezigbo ede agbara bụ ezinụlọ mgbabara mmụ gị na-ahụ akwa na-asụ ude wee bịa eti mkpu etiwute gị na nwatakịrị eji eji bụ nwanne anyị nwoke, nwatakịrị eji eji bụ nwa anyị, nwatakịrị eji eji nwanne anyị, na anyị nụrụ gwukwuo n'anya n'oyibo ka ọ na-anwụrụ ọnwụ ewee jidie wee na-ayị aka awụ jie. Kedu onye eji wee jidie? Ọ mmadụ jie ka mmụọ ka amosu ka ogboma onye elu? Kedu ebe onye ahụ si wapụta jee kali gị bụ ibe ezigbo eji echu ka ndị agbara ezi ọmabara agba na-atụ aka tata na anyị kpecha ekpere nwe anyị kpecha ekpere tata na anyị enyego 21 days ibe dị iche mee ka aka ji Nnamdi Kalụ ka ọ rapụ ya, ka aka ji Nnamdi Kalụ ka ọ rapụ ya, ka ọ rapụ ya aka, ka a rapụ ya aka, na onye na-arapụ aka bụ mmiri na-ekere mesa na arụ, ma ọ bụ na mmiri emesara onye a na onye arapụ ya. Ibe anyị na-ayọ gị bụ ezigbo edi agbara bụ ezigbo ọmabala Chukwu keleke na ọ bụ na onye ahụ aka na-akpọsi ka ibe dị iche bụ ọnwụ ike ka o mee n'ebe ahụ, ibe bụ ibe bụ ike ka o mee ebe ahụ. Ụwa amadị n'isiri ike eziokwu, ụwa ama na-eri na-ekwu ekwu na-eme eme ka iwe ama na agbara bụ ezi ọmabara bụrụ mmadụ nwee na Chukwu nwee and okwu ọnụ Chineke emezu mgbe niile ka ibe dị iche mee n'ebe ahụ. Ma ihe anyị bụ na si tata wele 21 days ka aka ji na-adị ka ọ rapụ ya, na ọ bụrụ na ọ rapụ ya, ibe dị iche mee ebe ahụ. Onye eji ibe dị iche mee n'ezinụlọ ya, ọ eme na eke, ọ eme na oye, ọ eme na abọ, ọ eme na nkwọ. Cheke na Igbo nyere anyị aka, eze ndị eze nyere anyị aka, Cheke nna Igbo nyere anyị aka, Cheke Gad nyere anyị aka, Cheke Rọdị nyere anyị aka, Cheke Rọdị nyere anyị aka, Cheke Ben nyere anyị aka, Cheke Dan nyere anyị aka, Moses nyere anyị aka, Nnamdi nyere anyị aka, Ọkọma ekwuola anyị aka na aba Chukwu oke ebe mme emekweru dabe mmiri ndụ. Igbo niile nke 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 agbara bụ ebe a dị ebe a, nke agbara bụ ebe anyị na-enye ebe a na eji ka ndị na-abịa ka ọ bụrụ onye abụ mma, ka ọ bụrụ ndụ, bụrụ arụsi ike, bụrụ anwụle. Ọ bụrụ na Igbo rapụ ife eji mara fa, Igbo alụọ. Ọlọrụ eme njọ si n'okwu ọnụ, si dị ọkpa, si ome na ọ bụ na mmebi ama adị na mgbaghara ama adịzi wee si usoro yi emejọbe n'ozugo na-ataghị awụ ari nne na ojibe ji bụ anyị ka ha ji agwọ na-atị abụ anyị ka a na-ata ahụ ahụ agụụ na-agụ abụ anyị maka agụụ a na-agụ ahụ mịa doro m anya na ọdọ gị maka agụụ ka anyị na-ata atọ na-ata ahụ n'odogo anyị wee iwe ka anyị wee bu n'ebe a. Ọ nwere onye anyị bụ ọkụkọ anyị anụta ebe anyị bụ, ọ nwere onye anyị bụ Ọkpọkọ ọ na-eti ma okwu ego ka ọ zụta ebe obi n'ọdọ gị bụ Chukwu anya na anyị ebi na mbeche na ibe ọ bụla anyị bie ka anyị bi na be anyị. Onye ọbụla bi na bie ka anyị bi na be anyị. Onye ọbụla bi na bie ka anyị bi na be anyị. Na nwa anyị nwoke eji aka bụ na aka n'aka anyị arapụ ya aka, arapụ ya na Eke, arapụ ya na Oye, arapụ ya na Abọ, arapụ ya na Nkwọ, arapụ ya aka, arapụ ya aka, arapụ ya ibe ọ bụla ndụ.